ọgbakọ nkụzi otu ụbọchị maka ịkọwa ihe banyere otu isi na ime ka anya saa ndị mmadụ maka ọnọdụ dị otu abịago n'isi njedebe wee na-akpọku ndị okenye niile torugoro otu isi ka ha malite otu isi a wee nyere gọọmenti aka ịlụpụta akụrụngwa dị iche iche na-eweta mmepe n'obodo. Ya bụ ọgbakọ nkụzi nke isiokwu ya bụ ime ka ngalaba ndị nnọrọ onwe sonye n'ihe a na-eme elele akụnụba ọ ga-ewetara steeti ya bụ ụlọọrụ Anambra State Internal Revenue Service AIRS na ịchafụ bekee chịkọbara na njikọta aka Chartered Institute of Taxation of Nigeria ma bụrụkwa nke dọtara ndị isi ministri ngalaba na ụlọọrụ ejensi dị iche iche tinyere ndị nnọchite anya otu ndị ọkwọ ụgbọala otu ndị ahịa na otu ndị ọzọ dị iche iche. Amaka Chibụzọ Okoye jere ya bụ emume wee weta aka ịga n'ugbu a. Ndị gbakọtara maka ọgbakọ ahụ okwu iji wee mepee ya bụ banye n'ọrụ ozugbo na-arụ ụzọ na-enweta ọnọdụ nchekwa ọnọdụ ịgụ akwụkwọ ọnọdụ ahụike na ihi na ọ bụ mmasị ya ka enwee ihe ndị a eji enyere ndụ aka ya na ime ka Anambra bụrụ ebe obibi na n'ebe ga-ebunye enu. Na mbụri n'ozi nnọọ ya ka onye isi oche bụrụkwa onye Chief Executive Officer nke Anambra Internal Revenue Service bụ Dr. Greg Ezilo siri na ha agago n'iru na-akụziri ndị mmadụ ka o si wee kwesị ka ha na-akwụ ụtụ isi ha n'ihi na ọ bụ ihe dị n'iwu ma sikwazịa na nke a ha na-emezi ya ka ọ bụrụ nke onye niile ga-aghọta na ha ga-aga n'iru wee hụ na ndị kwesịrị ya ga na-atụ ụtụ a ma yozie ndị a bụ ndị na-azụ ahịa bụ ndị na-agbara ịtụ ụtụ isi ọsọ ka ha bikodo dodo dọnyere ha ukwu. Otu a n'ozi nnọọ yakwa ka onye 16th President bụrụkwa onye isi oche nke ndị Chartered Institute of Taxation of Nigeria bụ Maazị Samuel Agbeluyi onye nke kwupụtara okwu site n'ọnụ onye Vice President Maazị Innocent Ọhagwa siri na ihe agbadoro ụkwụ wee na-emerube ya bụ mmemme bụ ka ha fụ na ndị mmadụ maara n'ebe ọ kachasị dị mma na nghọta ha ihe gbasara ụtụ isi wee kpọkọta ndị eji okwu ha agba izu na ndị mmadụ gbaa gburugburu ka ha wee hụ na ka ha malụ iwu na n'ụzọ dị iche iche esi emepụta ya. N'okwu nke ya kwa ka onye Accountant General bụ Dr. Chukwudi Okoli siri na ọ bụ ndị a na-azụgasị ahịa bụ ndị na-adị akwụ ụgwọ ma kọwapụta omume ha dịka ihe jọgburu onwe ya ma gaa n'iru ma kọwa na Gọvanọ Chukwuma Soludo bụ onye ji obere ego o nwetara wee na-arụpụta akatamkpo ọrụ dị iche iche. Ndị ọzọ kwugasịrị okwu na ya bụ mmemme bụ onye Senior Special Assistant wee nyere Gọvanọ Chukwuma Soludo na Internally Generated Revenue Technical bụ Oliakụ Kate Oyeka na onye zipụtara ozi n'akwụkwọ nke akọwara na ya bụ ụbọchị bụ Chief Akachukwu Nwamkpo na ndị ọzọ dị iche iche. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.